nwanne m kedu ife bụ uke, kedu ihe bụ nseke, kedu ihe bụ akaogori? Ụzọ ife na-atọ ka m chọrọ ịjụ. In your inner mind, nwee nke ịzatanwu, nwee nke ịzatanwu n'ime fa ncha. Ọ bụrụ na onwe nke ịzatanwu bravo, mana ọ bụrụ na onwe nke ịzatanwu hapụ ya. Now, ụzọ ife a n'one they mean the same thing. The same thing family bụ fa bụ ife mmụọ na-eji etinye ọgbata ufio na ndụ gị nwa bụ mmadụ because of ekweghị ekwe gị, ma ọ because of na mmụọ chọrọ ka ikwelu, ma ọ because of ife ị kwesịrị ime ime ha, ma ọ because of ife ị kwesịghị ime imele wee bunye gị nseke ma ọ butere gị akaogori. Now, ọ bụchaghị ofu ife because na enwere ohewa. Now, ụchụ and the nseke, let me just use these two. The looks are alike because no ife mmadụ nwere ike iji aka ya wee wetara onwe ya. Ife mmadụ nwere ike iji aka ya wee mee gịnị were wetara onwe ya. Ọ bụrụ na ime ife chi gị na-asọ nsọ, o nwere ike butere gị nseke yọta na ma ọ butere gị ụchụ ịgba mmadụ. Ọ bụrụ na mebi na ịligbere nwunye mmadụ, o nwere ike butere gị nseke ma ọ butere gị ụchụ, gbaa gị ụchụ. Now, o nwere some obere ibe kịrịkịrị something ị kwesịrị ime ha. Onye ụwa gị adịghị aṅụ mmanya, ị ga ṅụọ mmanya, o nwere ike ibutere gị ụchụ. That is nsọ onye ụwa. Ọ bụrụ na ị sọghị ya, o butere gị nseke, butere gị ụchụ. Now, at the side of akaogori, ịma sometimes mention ife a niile ọ na-adị anyị ka ya asụ n'ọnwụ ọgwụ mmadụ gwọrọ kọ anyị. Dibịa nwere ike kpọrọ gị sị na ya ekele gị ndị akaogori, na ya ekele gị akaogori sochi maọbụ akaogori so ndị mmiri maọbụ akaogori ndị mmiri maọbụ ife ndị ọzọ. Kedu ife ominiri? Ife ominiri bụ na gị nwa refusiri inyechi onye ụwa gị nri, gị nwa refusiri ịwapụrụ ndị chi ebe nna gị ọjọọ maọbụ irekọganize chi gị, irekọganize ndị chi ebe nna gị, irekọganize agwụ gị, irekọganize ndị ikwu nne gị maọbụ ndị ikwu nne nne maọbụ ndị ikwu nne nna gị, irekọganize mmiri iji were bịa ụwa. Ọ bụrụ na ị chefuru ife ndị a niile, fa kọsụọ gị, fa ebutere gị fancha niile agbakọta ọnụ wute iwe, fa sendiele gị ife a na-akpa akaogori. Akaogori a bịakwute gị, o were ndụ gị mee ya mesi, o jide ndụ gị na-eji ndụ, o jide ndụ gị mebicha ndụ gị. O nwere ife ihe eji ndụ gị were mee. Isi saịdị a ọkụchie, isi saịdị a ọkụchie. Ọ ya ka o ji abụ nke ọbụla ndị mmiri maa gị nke fa kpam, chi ga-ama gị nke kpam, nke a maa gị nke kpam. That's why o ji abụ ọ bụrụ na fa weluo iwe ebe fa ya ewere iwe. Ọ bụrụ na mmụọ irefusiri to align with, o nwere ebe fa ya fa weluo iwe, ife fa ya enye gị as punishment ya ka a na-akpa akaogori. Fe were akaogori nye gị as na ị hapụrụ so far as your own punishment. So mgbe ọ bụla i mere fa peace, ị gazie duto na fa agbapụgoro gị akaogori ahụ, ọ wụzi ibe ma ya eje werekwa ya back. Ọ gị nwazi afta na ijere mmiri jecha mmiri gbogote, asị gị ngwa kezie akaogori ndị mmiri a agbapụgoro gị maka na ị hapụrụ fa. Imecha ifu chi onye ụwa gị, asị gị ngwa kee akaogori chi onye ụwa gị agbara gị maka na ị hapụrụ ya. Imesịa agwụ, asị gị ngwa kee akaogori ndị agwụ gbara gị maka na ị hapụrụ fa. Ị gaa ikwu nne gị the same thing. At the time asị gị na imecha ife a niile ekekwuolo gị akaogori so ụta niile fa gbara gị maka na ị hapụrụ fa. Ọ ya bụ akaogori for my own understanding. Ekenekwa m ụnụ. Voice of Ichioku remains.